asịsịgo asịlị yo ndị asịrị yo onye sịrị asịrị asịsị ga-asịrị tinye ire n'ọnụ asịlị yo ndị asịrị asịsịgo asịlị yo ndị asịrị asịsịgo asịlị yo ndị asịrị yo onye sịrị asịrị asịsị ga-asịrị tinye ire n'ọnụ egwu nke a bụ maka asịrị 2015 maka ife ọnụ na-ekwu ọnụ asịrị kedu ife unu na-asịla asịlị yo kedu ife unu na-akọchala ugegbe unu na-asị asịrị ndị na-asị asịrị lo yo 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 asịlị yo ndị asịrị asịsịgo asịlị yo ndị asịrị asịsịgo asịlị yo ndị asịrị yo onye sịrị asịrị asịsị ga asịrị tinye ile n'ọnụ ọmaka sọnde ndị asịlị yo ọmaka ugebe nwanna m ndị asịlị yo ranụ m ka m bie ije n'ụwa m ranụ m ka m bie ije n'ụwa m onye Chineke tele mmanụ na nwa nyakunu na-akụla asịlị akpaghalị kedu ife unu na-akụla asịlị kedu ife unu na-akụla asịlị egwu na-etili chi m egwu na-etili Olise apụtala arọ 2014 Sunday Dopa Nwachukwu iji na-agbaba Dopa Nwachukwu n'ọnya kpọlụ m egwu a anyị elusi ebe Sunday Nwachukwu Sunday nwa ugebe bata nwebile Mike nwetire egwu ebili n'ebe na-etili Dopa egwu Emeka Koko si n'idu 1 million idu kalịcha mmanwụ ezigbo nwanne dị bọọlụ wee kwe m nkwa na anya ga-ego moto kwue nwanne ya agwara m idu 1 million kwesie nkwa mee bụ odogwu maka ekwusi okwu memerie ma ọ bụla ụjọ ezi nwanne m nwe mụba ma mụ chimu ọnwa deze na March 15 emekata fonu m nwe ebe nnanya ọbụlụ chiedu ikeli chiedu mkpu aja akụ fonulumo ọkpọmọsọ ndị nwa ugebe ọ sị m n'ogosi n'idu n'ọkpọlịa na fonu ka anyị bịa Lagos ka anyị buru moto anyị ejebe Lagos lusie anyị batara na Lagos idu 1 million wee chebe ọjị anyị na-idu nwelibolili nwelisie o webu moto gọfụ kwue nwanne ya mụ na chiedu nwee naba mana anyị lutezili n'ụzọ amara m na nsogbu dị na moto anyị nwezute uke n'ezi agwa lele nnebe agwa lele Sunday nwa mmozie nwa ukebe n'ebe
asịlị yo ndị asịrị asịsịgo asịlị yo ndị asịrị asịsịgo asịlị yo ndị asịrị yo onye sịrị asịrị asịsịgo asịrị tinye ire n'ọnụ ya asịlị yo ndị asịrị asịsịgo asịlị yo ndị asịrị asịsịgo asịlị yo ndị asịrị yo onye sịrị asịrị asịsịgo asịrị tinye ire n'ọnụ abụrụ m ezigbo nwanne m ebe n'owu konyelu m aka ịfụgo nwanne m wee si wọrị bịa mgbe nwanne m ji lutezi ebe m nọ n'okporo ụzọ mgbe ahụ na akwa alili ejugo m anya wee welife unu wee kpọba oyim ude ka mbọchị ka ọ bịa aka ji mgbọrọgwụ na anam ude ka ogbe bụ n'ude ka ọ bịa maka na osie ike ka eji akpọnye bụ mmanwụ ude nka na ịga bịa lele mana ude ka mbọchị nwanne m fonulu m ọmụ Sọnde nwa mmozi ya ọ sị ma atụ na-egwu n'ezi ebe jele mba ga nata ọ sị ma atụ n'uche na nga nata aka ji mgbọrọgwụ n'ịgba n'eka onye dịka siliva ndị ji n'okodokodogwu n'ọnya belụ ya nye m bụ mmanwụ ọ kpọrọ m izolo nwa mmozi ya ọsị m Sọnde nwa izolo na ga-anata lele Sọnde nwa ugebe na ibe megoro gị n'elu ụwa ndị ji n'isiliva o nwere mgbe melila amala lili nkwute ibe ọma imeli m n'elu ụwa ọ bụ gịnị na-esezila ọsọ na nnu kedu ibe na-eseli nnu na mmanụ onye mmela ọgọnye nwa mmozi ya ezigbo nwa nwasịlịbe ọlụ visa ka iji kalesi ya onye gaba visa ga-afụ gị anya mana Lagos ka iji nwee melisi ọnọdụ ebe ahụ ka ị na-aba mba onye dịka Siliva nwanne m na ị ga-adị ezi oyi na ọ ga-adịle gị mma ezi maka nwaọkọngwọ chibana mmaja nwanne m anyị aka obi na nna m were n'ọnya rolu ntutu taa wụ na Sọnde nwa ugebe ga-anata ọnwa ebe nwa asamizu ka malive ga-eme maka na nwa mmozi ugebe kwu n'okporo ụzọ ebe ahụ ka nọ n'ebe akwa chimu chibana nwa ebe ya na ude nka nwa ebe ya na ada na ọgwọtekeneze odogwu panja so nwe bịa ọgwọtekeneze odogwu management director Jomezi Filling Station nke dị n'ime Asaba na Delta nwanne m na ọ ga-adịle gị mma ezi maka nwa bụ nwanne nwa Jizọs nwanne m nwa bụ nwanne ntụmabule n'ime Jizọs ka isi eje ntụmabule nwa bụ nwanne odogwu nwa Jizọs odogwu
Prophet ọlụ amụma nke na-alụ na Lagos odogwuo etu n'ime Jizọs nwa bụ nwanne chi bata na ịgadị unu emeka ọgọ maka mụ na ọ ga-adịlụ unu mma ọgwọteke na-ese odogwu Dan ọgwọteke na-eze mmanwụ Dan ọgwọteke na-eze odogwu ọgwọteke na-eze mmanwụ na Namukome Dan Obi n'Igade Management Director Jomezi Filling Station n'ime Asaba Dani na onye ji gị jikwe na mmanwụ Dani ọgwọteke na-ese gadị webụ nwanne ntụmagbula enyi ime Jizọs ka isi eje nwabụ nwanne ntụmagbula enyi na Nnam Lagos gị na-alụ ọlụ Chukwu nwa Jizọs nwanne m bịa lie nwa Jizọs na-ebu onye ọma nwa Jizọs na-ebu nwanne m nwa bụ nwanne na-ebu nwanne m maka na ọ bụ gị belepele maka mụ gwuo na mmejezi mba nata nwa bụ nwanne ntụmagbula enyi n'Isobili kedu imeza nwanyị gị a na-azọ gị mechi gbada ijele nwanyị n'Isobili nwanyị ọma Sunday nwanekwa otu abada bụ odogwu Sunday otu na-ese okwu n'Igade ndị asịrịla asịsị go asịlị yo ndị asịlị asịsị go asịlị yo ndị asịlị asịsị go asịlị yo ndị asịlị yo onye asịlị asịlị asịsị ga asịlị tinye ile n'ọnụ asịlị yo ndị asịlị asịsị go asịlị yo ndị asịlị asịsị go asịlị yo ndị asịlị yo onye asịlị asịlị asịsị ga asịlị tinye ile n'ọnụ ezi maka ọjị aka ugbo ma nwanne eke ọjị aka ugbo ma nwanne eke odogwu ọjị aka nna eke na Igade ndị nji kwa ụwa m ọjị aka nwanne Emeka ọchị nwere obi eji eli mọnị ọjị aka ọchị maka nne mana mmikwu ka isi eje sọplaya all kinds of goods n'ime Nigeria niile ebe ahụ ka edekalecha mana Benin ka iji melisi ọnọdụ ugbo ma nwanne eke na Igade daalụ ọlụ n'Isobili ha akpọbaja na eze nne ya nwa Asame dịdọfọ nwa Samuel obodo oyibo ka m na-ejezi
ka ndị obodo oyibo zute nwanne m Nwasame eze nne ya na-ega adị Jideofor Nwasame nwanne m eze nne ya unu na-atụnata akwa ụmụ nwanyị ji eke ekike ọ bụ na nwa ya ga-ama mma Nwasame ga-ama isi ya eze nne ya n'ịkala aka eze nne ya na mụ niile Jideofor nwa obodo oyibo eze nne ya na isokwe na anyị bili gị nwetara ego eji gba fuel mbọsị chikpa na mmaja na-abịa ibu m ebe m na-ata ahụhụ eze nne ya na-egaji ogologo ndụ kelelu m omeka nne ya ji aka ọsame anyị akpọ onye ji aka nwa obodo oyibo Nwasame ego pụlepụ na bewu na Jideofor Nwasame lue ọ sị ka nkene Chinedu Hyginus onye ọma nwa mmadụ bụ eze ezigbo onye Jideofor Nwasame mmịata na mụ ka o si eje Chinedu Hyginus na izulu keme ikolobịa na izulu keme ụwa